Igbo nweme ndị ukwu Igbo numekere unu na mgbede a. Igbo bụ sọ mma njem ejeje mba Igbo bụ Igbo onumekene unu. Eji m n'aka na gị na ezinụlọ gị unu na si mma ma na-ekwu oyoyo. Ọ ka bụkwado nwaanyị Ngozi Mmadụ, onye akụkọ ifo gị na Igbo Amaka TV. Igbo niile asị nke ahịa na-anọzụ n'ala Igbo ka ọ maala gị mma, mana abịa n'ahịa izu tata bụ eke ọma keke tata ka ọ ketela Igbo ndụ, ketela anyị arụ ike, ketela anyị ọdịmma, ketela anyị ọganiru. Anyị ga na-eje eje, anyị ga na-abata ise. Taa bụzikwa ngwụsị izu, mbọsị ezumike anyị na-eje wepụta mgbede ọma, oge akụkọ. Nle ndị orimando nwantụrụkpa nle ndị orimando riwe ndị orimando tawa ndị orimando ịfọchakpi wa ejemi ihe ọkwụrụ mmiri ọkwụrụ ejemi ihe ọkwụrụ mmiri ọkwụrụ eji ekete mmiri ọkwụrụ onye ga-ebu mmiri ọkwụrụ agụnwa ga-ebu ya. Mgbede ọma, oge akụkọ. Igbo bụ Igbo na-egbughị oge ọbụla ka anyị gaa n'iru n'ime akụkọ anyị nke ụbọchị nke tata. Akụkọ anyị nke tata nnukwu ihe mmụta dị ya nya bụ ka ibuloche n'ala na kpọtakwa ụmụaka gị ka ha soro gị wee mụrụ. Ngwanụ na-egbughị oge ọbụla ka anyị gaa n'iru n'ihe nkụzi n'ihe akụkọ ifo anyị nke tata. Ịtam gbagide wee gbakwasị n'obodo ụmụ anụmanụ n'isi anụ na-abaghị ma ama bụ nkịta na enyi. N'oge mbụ ọgụ anụ niile ka bi n'ime ọhịa, nkịta na enyi bụ enyi ka ha bụ ma bụrụkwa agbata obi. Ụmụ oge olulu nkịta na enyi wee dị ime otu oge. Ka ọnwa 3 na-aga, nkịta mụọ nwa mụọ ụmụ 6. Na-egbughịkwa oge ọ tụlụ ime ọzọ nwụọ. Tupu ọ na-elu ọnwa 18 ya bụ 18 months, nkịta atụgo ime ọtụtụ mgbe mụchie ebe niile, mana enyi ka dị ime. Nkịta wee gakwula enyi wee si enyi m, isi na gịnị ka ibu n'afọ ihe nara amụ ime ịdị ọkwa ya bụ nke ndị mana enu m amụgo m mụọ nke maka dị ime, gịnị na-eme? Ka esi wee mara na ihe ibu n'afọ na ọ bụ ime ka ịdị. Enyi chile nkịta ọchị si enyi m, ngwa bịa ka m kọọrọ gị ihe na-amara. Ihe ibu bụ nkịta, enyi ka mbụ. Ị na-atụ ime na-amụ ụmụ nkịta, mmụọ nwa. Ihe nna m bụ enyi, anụ ka nna amụ. Nya bụ na ihe nna amụ nwa bụ otu ugboro na-arọ na-abụ, once in 2 years ka nna amụ nwa. Nya bụ na mmụọ nwa ụmụ mmadụ adị ka ụmụ nkịta ị na-amụ. Mmụọ nwa ụwa na nwa na mụrụ nwa, anị na nwa na mụrụ nwa, maka na oke ọma jijiji na-adị. Mmụọ nwa otu a, nwa m na-aga n'ụzọ, ndị mmadụ na-akwụrụ na-ekili nwa m mụrụ ekili, maka na ọ bụ ife nkili ka ọ bụ. Nya bụ mụ na nke ada ụmụaka tụlụ mụba, nsogbu adịrị ya. Mana oge nke m luo, mma amụ nwa, ịfụkwu onye ịmalụ n'ezie na ọ dịghị ka ụmụ nwaanyị na-amụ, na ihe nna m bụ gịnị? Enyi ịfọchakpi ụwa. Igbo bụ sọ mma ka anyị mara ihe mụtara n'akụkọ a, maka na akụkọ a kọwara onwe ya. Ebe onye ọsọ lụrụ onye ji ije ka eme gịnị? Ga-elu ya. A sịkwana na ibe gị eme na nke a mee nke ọzọ, ị na-ajụzi onwe gị kedu mgbe, kedu ụkọ? Mba, nwee ndidi, chela oge nke gị.
unu n'anya n'ife na-eme n'ụwa kịta unu afụ na nke ndị oyibo kpọrọ kọmpetishọn ọkazi nkụ onye fụ nke onye nke a mere ọ na-asọ ka ojije mee ya malụ na ịbụrọ onye a nkịta na-amụ na-amụsịsị ụmụ nkịta ọ na-amụsị mana enyi ọmụọ nwa ya bụ n'oge nke gị luo ihe ga-abịalụ gị ụwa ga-ama n'ezie na chi nke gị efugo ifochakpi wa igbo bụsọ mma ka ọ dịkwa n'oge ọzọ oge anyị ga-ana ebe wetara na mgbede ọma oge akụkọ ọ ka bụkwado unu nwaanyị Ngozi Mmadụ onye nta akụkọ gị na Igbo Amaka TV. Igbo niile asị m nọdụnụ mma ka emesịa na